Igbo anyị abịa, Igbo Class World, anyị abịa ọzọ ka unu mee. Anyị abịakwa ịkọ ka anyị si akọ. Ọ bụ maka ọlụ na mba ofesi. Kedu nke na-eme? Ọ bụ fọọmụ ka m wetego. Unu na-achọ fọọmụ ahụ na-achọsie ike. Kedu ihe fọọmụ ahụ na-ekwu? Ọ na-ekwu maka gịnị? Maka kia certificate. Kia certificate. Unu mana unu zie m ngaba, unu zi m gaa ka m gwadet employer. Nke a bụ direct, no middleman. No middleman. Ebetekweli ego, at least ebepulie 500,000 n'ihe ndị ọzọ na almost the same thing. So ọ si na ọkia certificate maka ndị amara aga online. Ọ ga-etrain unu bata na Zoom, mana ị ga-akwụ nkwe. Ọ bụrụ na ị ga-akwụnwu, deela anyị ya n'edemede, mpikie gị from there. Mpikie gị maka ihe na-afịa na WhatsApp kali. O lulu 2 million messages. Ebe nnọ kịta bụ ka ezi date nnọ na 19. Yes, 19. Ndị dee ihe na 19 faya elute 300. Ndị dekwe na 20 the same. Ndị dee na 21 the same. So aka azara gị na-enwe ndidi. Ọ bụrụ na ị bụrụ onye ndidi ide n'ihe, jos ị na-ajụzi ajụjụ gị na comment section, a na-asa gị ya. Ọ bụrụ na ị chọzi kọntaktị, ịbịazịa na WhatsApp ide ihe, ị na-echezi ya atọ na olutu gị enyekwe gị. Mana tupu unu jee na WhatsApp group, ọ bụrụ group, ọ jos WhatsApp, ilue WhatsApp anyị, onye ga-aza gị abịaza gị. Tupu ị gaba ebe ahụ, jee na YouTube channel anyị, subscribe or screenshot ịtụbatala anyị ya. Ọ bụ ya bụ consultation fee anyị. Anyị ada na ego. Ọ bụ ya ka eji akwalite anyị. Igbo ka anyị na-eme. Kedu ihe anyị na-achọ? Ọ dị mma ndị Igbo. Unu ga-arapụzi anyị, gbarapụ anyị? Mba, unu ga na-enye aka. Ọ bụ ya ka unu ji akwalite. Kia certificate ahụ ọ bụ ego one? Naira 200, naira 230, naira 230, naira 230, naira 230. Ọ bụ ya ka ọ si na ọ ga-ana wee mee nya bụ kia certificate nye ndị amara aga online. Ịmara aga online, gwa m ka nye gị link ka ị bụ online nwetie n'aka gị. Inwetie n'aka gị obele ego. Afọ gara aga ọ bụ n'efu, kịta afa etinye gị ego, fa awabago n'anya mata ihe. O siekwa anyị n'aka, ọ bụrụ anyị nweji webụsaịtị. Ọ bụ mụnwa ka anyị nụ na kia na-ewu nyopu onye mba online, tụọ ntụ na ana dị na ya, wee nyopụtie, tụpụta ya, wee tụnye ndị be anyị, fa wee na-eme mgbe ahụ o nwee WhatsApp group anyị fọmụ, fa na-emekwu ya. Ndị ma eme, ndị amara eme bụrụ n'ebe olisa gbachi nkịtị, fada eme kịta fanti etetechego n'ụla. Mana ịmara eme nsogbu adịrọ. Ihe agwa mmadụ onyelu gị aka, ma ọ bụ ijezie kwuo naira 230. Ego one? Naira 230. Ọ bụ ihe ọ si na ọ ga-ana wee nye unu kia certificate ahụ. And unu ga-esokwe dị involve. A ga-etrain unu ka ị wee mara ihe a na-akọ. Ọ bụ ndị skilled worker ka a na-ewe. Ịbụrụ skilled worker, ọ bụ kia ahụ ka iji ga-abịa. Ịbụrụ skilled worker, tụpụta ihe iji bụrụ odenigbo. Ogologo akụkọ adụọdị ya ka eji asị kịta ifugo ka ihe si dị, ọ dịgo ka o si adị. Ya ka anyị ji bịa kịta si ka anyị chọsigo ọdịmma ndị Igbo ike. Jee n'imebe nọọsịn. Ndị obodo ọzọ ikwu ifuru ndị India fajulu eju na United Kingdom, ma ụmụ nwoke fa ncha na-alụ nọọsịn. Ịbụkwara anya nọọsụ, nke gị bụ n'efu, ma ọ dọkịta, ma ọ bụ fisioterapi, ma ọ bụ lab sayentist, ma ọ lab teknọlọji, ihe ọbụla dị medical line, ma ihe ndị ọzọ, ma IT, ma engineers. So ị achọ nkwuye online. Ana m enyebe webụsaịtị dị reliable. Mbịa dee nye ịga na
ọ bụ na ịma browse ị ga-emelitekwa ị ga-browse takwa ị browse ta ọrụ mechalụ maka ndị be anyị nwere kọmpani ndị isi ojii ma ndị eshia ndị obodo agụụ na-agụcha abụrụ nnukwu kọntrị zuru onwe fa ndị employa nọcha ebe ahụ nwee kọmpani fa na-ele ditin ele iwepụta ego nyefafe nye gị ditin ọ bụrụ obere ego kedu ọkwa nde asatọ onye a ka m na-ekwu okwu ofu nwaanyị bịa na-esi na kọmentịrị m si igbo m nke na-ata ya na ọmazikwa maka na ana m asụ igbo dị igbo n'ime eji m igbo intimideti ndị mmadụ eji m igbo intimideti ndị ọcha ma ndị igbo amara asụ igbo ọ bụ igbo ka m ji emefa intimideti so ịmaghị asụ igbo ihe wọkwara gị ọ si ka ezi isi igbo ma ofu onye na-asị kedu why igbo class word abịa reply anya si ya why maka na ịbụrụ onye igbo ị ga-anụ ihe m na-asụ maka ana m asụ ezigbote igbo nsu olu gị olube anyị ịma nghọta dị ya ana m agbalịsi ike ịsụ igbo izugbo mana ana m asụkwa igbo dị igbo n'ime ịmara nke a na-asụ atịka bikadika atịka apaka atịka onye igbo ga-anụ igbo ahụ mana ịbụrụ onye igbo mmiri ga-eli gị ga-eji eme gị intimidate ndị ma asụ igbo weli na emebe ndị amara asụ igbo intimidate nyenifa mkpali kọwaziela onye igbo amara asụ igbo na ọ bụrụ onye igbo kọwaziela anya ọ bụ na onwere onye kwere akọwali anya so that bịanụ n'igbo class word maka ọbụrụ fault gị ụfọdụ si na ọbụrụ fault fa nọ nne na nna fa welu bịabakwana taa ka bugbo nne na nna na-asụrụ ụmụ unu ihe abụrụ asụsụ obodo gị kwụsịzikwa na ọ dịgo mma nwa gị ma asụ oyibo rapụ ya ka ọ sụba kụzieli ya asụsụ a na nna ndị be anyị kedu ihe anyị ga-ana gị nde asatọ ma ọ bụrụ na ị chọọ ka enye gị ọrụ ahụ n'aka enye gị ona ya ka anyị ji apụta anyị na-akọwa ọrụ unu ejegokwe ọkwa m bịa akụzie ka esi ekreti LinkedIn akaụntụ onye ahụ ka esi ekreti cha akaụntụ ndị ọzọ ịmụtara nke LinkedIn na nkụzi ị ga-ejenwu n'ọda webụsaịtị kreti cha akaụntụ banye ime nya ịbakwara ime baa online ime webụsaịtị once na ịma ekreti ofu akaụntụ ihe ekreti ndị ọzọ ikreti ewelie chọba ọrụ ifuru na ụbọchị etijigo abụọ ya bụ ndị igbo asịgo unu to ya tent o Israel ọ bụ unu fụ ka ọ dị na ọ bụrụ obodo anyị bụ obodo a etinyela anyị n'ime ya bụ jee chọta akara aka gị pụọ ije ụfọdụ na-akpakọli ego many years wee nweta ya ụfọdụ na-asị si bịa nyebe aka onwekwa onye na-enyere mmadụ aka ọkwa mba aka ka ọ ga-enyere gị ntọntọ gị nwa ga-ebu ihe ndị ọzọ n'isi mmadụ nye gị kọnekshọn ma ọ bụ gbaalụ o mechegokwe ichebe ka ebupụta ego onwe ndị na-asị hei biko onye ahụ kpọgote m mmechezie na-akwụ obele onwekwa onye anyị fụ na-eme a na-akwa akwụ obele mba ọ ịgakwa na webụsaịtị inwe ike nweta free na ndị ọcha bụ employa wee lie tụgbunye ebe ahụ fewelie tụgbunye na pa na-achọ ndị ga-abịa lụrụfe ọrụ mana ndị obodo ndị afrịka eshia biche na united kingdom gụrụ akwụkwọ fa ncha ka na-emekwa ịmago corrupt ka dịchafa na-arụ fa jidie fa na-eli ele adịma jekwunwu ndị ọcha si ya na ịchọ inye ego fa nara ana bribe so ndị be anyị ha ọdụrụ ya jidie na fa ji ego akpala ego ya bụ ịchọ ka eje natalụ gị fanya idushon iji nde naira 8 idushon iji kechie nye debe ọbụkwa nke ịnọkata ịgaba azụ mba ọ bụ nke ịnọkata ịgaba azụ ọ daba akwa ịma na ọ ka mma na ibidorocha ndị be anyị ugo ebego na mgbagbu
kedu na ihe anyị ga-eme na ọnọdụ anyị a akwarịgara anyị n'akụkụ bọksụ anyị by the corner elu aka na elu aka. Kedu ihe anyị ga-eme? O ruonu na mgbapụnụ kama onye gbapụ jee kute ume nweta greener pasture, ịnata iwe nwe ikeli nwuo ihe ṅụṅụọ mmiri, maka ọ bụrụ na imerie ndị a chọrọ ka ị na-efichalụ facilipas mgbe niile, mana ị pụọ ije inweta ego jisi ike pụta western world nweta ego, ihe ego nwụta, ị ga-agbapụnwu mmiri, ị ga-alụnwu ụlọ, ịghazi adụ na-ayọ nri, gazi adụ na-eti mkpu na-aza fasa fa chọọ ka ị na-efichalụ fasa na ka ọ bụrụ sọfa bụ osisi ga-akwụrụ ọtọ, onye kwụrụ ọtọ si kwatu onye, onye kwụrụ ọtọ si kwatu onye, sọmụ bụ eze sọmụ ga-abụ eze n'ụwa na ofu onye bụ eze. Kedu ka ọ ga-adị? Ọ bụrụ ya na-atọfu ụtọ ka sọfa bụla eze, ka sọfa bụla eze, ka ndị ọzọ na-etizi sọ mkpu itigide mkpu ahụ tiche, onwere ihe ị ga-etichapụta ịtọ na ntị mkpu. Ihe na-enwe m iwe na ndị a na-etili mkpu bụ ị na-eti ka itichepụta ihe ịma ntichepụta fanọ diana fana edrive nnọọ joy na misery ndị ọzọ. Ya bụ ka ịtọ na-eti mkpu na-efichalụfa shu, na-asụlụfa akwa, na-asachalụfa efele, na-azachalụfa ana. Ọ bịa sọ si abụ ihe a na-achọ, fana na-achọ ụdị mma mmadụ niile. Ya bụ zọọ isi gị. Nkọlụ na akụkọ otu nwoke kọchalụ m ka o si wee mee travel nke eluchie 5 years nkwadobie. Ọ gba abọyị, o ji ụkwụ jee ebe nwa, ọ chigharịrị akwa, o bugheli ihe mbugheli tageti ebu na ọ na-abịa obodo oyibo, o nwere onye inye aka, ọ na-esevu ego, o sevuride ego sevute nnukwu ego nke bụ na o bu ego wee gaa obodo oyibo, ndị ọcha fụlụ ego respect ya. Ọ gbanwe ogbenye mmadụ, papia nwụgo, papia nwụrụ n'oge, o nwere onye inye aka, onye anya n'elu n'ala. Ọ bịa kọrọ m ya bụ akụkọ, o wee zonye ije si na ọ gbara odibo, ọ zụrụ ọkụkọ, o nyere ọkụkọ mmiri, ọ sụrụ akwa, o meketa ewere ụkwụ gaba Mauritania. O si ụzọ ahụ o bugheli ihe mbugheli n'isi ya, mana kịta kedu ihe ọ bụzi? Ọ bụ ideji mba, maka o si na o nega anya hope adịrọ, o wee zonye ije wee na-sevu ego ya ka o ji sevu tekịta wee jisi ike wee bịa. Ị na-achọ ka mmadụ nyebeli gị aka, ọ fịakwala arụ ụmụnne ọ fịala arụ. Kedu ihe a ga-eme? Nya ụmụ mmadụ ebelefe emekwugo m na-enwere ọrụ bụ isi sekuriti a. Sekuriti ukwu na nke nta a si na ọdịrọ, ọ bụ ọrụ bụ isi ya, ọrụ bụ isi nya sekuriti. Etelenu etele ana, ọ bụ ogilibo ọgwụ ofe. Ọgwụ sekuriti bụ ọrụ inye ndị ntorobịa, mana ọ dịrọ iwe sị na ị ga-egbochi nwunye bụ insekuriti. Ifuru na ịmara ihe ị na-eme na ị na-egwuli egwu. Ya bụ ịchọba isi n'isi ya wee chọba, isi n'isi ya wee gbochie nye ihe niile wee dị mma. Jee chọọrọ ụmụ ntorobịa ọrụ ụmụ ntorobịa, ọ bụ ya ka anyị chọọ. Ya ka anyị ji wee pụta na-ekwu nke anyị ga-ekwu, na-akọwa nke anyị ga-akọwa, na-akụzi nke anyị ga-akụzi. Ewetego ya bụ fọm welu. Ụfọdụ ka na-ajụkwa ajụjụ kedu ihe bụ visiting visa, kedu nke bụ work visa, ke nke bụ marriage visa, ke nke bụ family visa, ke nke bụ student visa. Anyị ga-abịa kọwachi ya n'ofu n'ofu. Anyị akọwabughị ya mbụ, mana anyị ga na-akọwa ya maka ọtụtụ na-abata mgbe niile. Anyị akọwaghị ya ofu mana ọ dị m ka anyị ga-abịa sị kọwakọta ya ọnụ. Biko unu na-ede edemede na comment section a na-ajụ ajụjụ, ịmalia ịbịasa onye ahụ okwu ahụ, maka onwego ndị nkọwali ya na WhatsApp. Ya bụ onye na-ajụ ajụjụ ịbịa saa anya ma ọ bụrụ na ịmụ ya. Nọmba anyị onye ji onwe ndị na-ajụba nọmba na ọchọ nọmba, ifu onye na-ajụ nọmba inye ma ọ bụrụ na iji, mana inyekwenye nọmba abụrụ ya inye nọmba abụrụ ya. Ụfọdụ ga-ejikwa alụlụ a na bịa nye nke abụrụ ya wee onwe ndị admin anyị sign ga na-eme. Nọmba anyị end na gịnị? Ọ bụrụ na 76 I think 76
mba mmadụ ka 06 emeche unu chọọ nọmba anyị unu gaba n'elu peji anyị ọ dị attach n'info iluo n'elu peji anyị ịchọọ ya n'info mụọ info nya ọ na-adịba na ya mgbe niile ọ dị ebe ahụ n'anya luo oge a na iluo ịkọpili ya na-ede na ihe so na WhatsApp rapụnụ email ma inbox maka ihe a na-afịọzi afịọ a na-agbaghalịzi ebe niile amara m ebe m ma ejezi na-asa asa ebe m kapitalize kịta bụ na WhatsApp ka m nọrọ ofu ebe m ịgbaghalị ebe ọ dị too much so ị na-ede ihe debe ofu ide n'ebe ede ụfọdụ na-ejekwa ede mana email rapụnụ email biko inwe ndidi mgbe o ji lute gị ọkwa ifuru kịta employa kịta edegolu m ya akwụkwọ ọnwa ihe gbagwoju m anya ana m eji ajụ ya ka ọ na-akọwalụ m ka m bịa na-akọrọ unu ndelie ihe ndelie ụnyaa ọka aza akwa mana ọ ya emechi bịaza anya o nwekwuru ndị ọrụ na-aza maka ndị ọrụ ya bụ ihe nye m fọm ahụ kịta ọ bụrụ onyanwa nya o nwere ndị ọrụ na-alụli ọrụ bụ ndị ọcha sef ndị ọcha na-alụli ọrụ ndị na-azali ekwentị bụ ndị ọcha so ya na onwe ya enwekwu efe edegolu m ya ihe kịta mana ọ na-adịba ndị be anyị ọsịsọ emekwere asịsị mebe mmadụ asọlụ ụlọ ọnụ na mmalụ ụlọ ọnụ na ụlọ osisi mebe nwa mgbe ọrụ kịta asịsị wepụtazi ego maka ọ na-asị m ngwa mụ na ndị ji ego kash tie ego dị na akaụntụ m etinyezie bifo o wee bidoziela onye ahụ nsị gị kịta were ebe o ji etinye na akaụntụ dị ụna ka a maa na ịdị siriọs ị ga-etinye nwunye a sị gị nde 8 kịta gị weli eji etinye maka ịma na ịma ma adị m agba ọsọ ọ kalie eweli enyechighị gị ma ọ bụrụ na ị nwe ezi ndidi eweli enyechighị gị ihe ikpeazụ m ma emebu nri ego mmadụ andị ọlụ ahụ ọ na-asaịnụ m kịta alaikra m ya ekwesịrị m were eli enye unu anyị nwee employa na-abụ plus ejenti dọkịta anyị nwetago employa nke mbụ si ka ọ dị na June si n'ojugo nke kịta ejugo den nweta nke ọfụ anụwa ọ na-achọ inye m ọrụ nke m ndị dị siriọs ọ bụ ọdịsi nye nọọsụ nye m ọ bụzi m ga na-anaka ego ọrụ ahụ ọ na-achọ inye m alaikra m ya mana ọ maka unu kịta ka m ji ga-ekweta sakrifai ya oke unu na-eme rokoroko ọsịsọ si bido asị unu kịta welie tinye na soso akaụntụ ka afịa weta risiti ya kọnfam onye ebidolu gị ị ga-ewe nwunye je tie ma ọ bụ ha afịa ị ga-ewe nwunye je tie itinye nye o nwere isi nweli enyechighị ego mana ọka elu okwu unu aka ewetene maka ọnwụ ihe ndị eli ọka azara mgbe ọ zacha wee bịa mana nke bụ eziokwu bụ na ewetego ya bụ fọm o nwee nwanne anyị nwaanyị na-ajụ ọ si na ọ nọ Dubai na ka o si ga-eme echezọ m nju ya nke ahụ ma ọ ga-esi Dubai wee bịa nwuo direct to UK ma ọ ga-anaghachi obodo anyị emechekwa nju ọnya nke ahụ maka agwa m na ọ bụrụ m na-enye mana anyị ji kọnekshọn aghala anyị nwa bụ Igbo Class World bụ ọnọ na ndo fụ anyanwụ ọnọ n'ụlọ mali ihe afịa n'azụ ịmara onye ada akpaga ada eje ọrụ ịmara nwaanyị di ya fụrụ n'anya onye ụjọ ọrụ mana ebute akpa rice oliche onye ụjọ ọrụ na-anọ n'ụlọ fụ ihe n'azụ n'afịa ọ bịa bụ Igbo Class World ya bụ ka a na-akpọ foresight a na-akpọ ihe ahụ foresight Igbo Class World nwelie ọ dị n'akara aka ndị Igbo Class World ya bụ ihe nwere dị n'akara aka gị iweli enyere ndị bụ unu aka iwekweni ezọgbufe azụgbu iweni ezọgbufe maka imegbuo nwa ogbenye akwa nwa ogbenye ga-elu Chukwu aka ọkwa ugbu onye mgbe ndụ na-atụ ya ụtọ so ị na-eme ihe dịka afọ ya ka m ji ekwu onye a unu na-afụ m na-afụ unu o nwere ebe m ma agbajenwu ma mme mmadụ ihe ọjọọ maka na kedu mgbe m ma agbajekwen ọkwa nwanne anyị nwoke a nkọrọ unu akụkọ ya ụnyaahụ ọ bụrụ ọ na-efolo m ọfụ m na protest ọmalụ m amalụ m ya amakwa m ya ọ bụrụ na m merie ihe ọjọọ ọ bụrụ ojide m ebe ahụ o jidenu m maka ọ malụ m amara m ya
ngwana ụmụnne ka ọ dịzianụ mgbe ọzọ ka emesịanụ. Emechekwa mma na-ewetara unu akụkọ ihe ọbụla gbara agba, na-enye unu webụsaịtị maka ndị ga-emenwu kafa na-eme si ebe ahụ na-eme na unu jisi ike na-emesi ike du siriọs n'ihe unu na-eme. Unu taa akpụ taa ịkpa, ịmara ihe bụ ịta ịkpa, ihe dị gị mkpa. Ihe anụnwa bụ nya bụ ọnọdụ ka agbata ọnwụ na ndụ. Onye nwere ọrụ ọ bụrụ agụụ ga-agụgbu nwunye, agụụ ga-agụgbu nwunye ya, maka agụụ gụ oge ọ ya bịa nwere ego, ọ bụrụ ya bụ na onye ahụ anwụgo anwụ. Ọrụ bụ n'isi ihe a na-eme. Ya bụ ihe ata ịkpa dị siriọs na ya. Ihe ata ịkpa gwa mmadụ ya kụzielu gị ihe ịmara dị gị mkpa. O nwere ihe mee wikendi gara aga, amara m ihe ahụ, ọ bụ ihe ọnlaịn. Ndị agbagharị na-akpọ fon mmadụ melidi ekụzichielu m ya. Onwe ndị amara akụzi ihe mkpọchi fa na-akụzi ime aghọtara m mkpọ onye ọzọ akpụride m wee mechiche ihe ahụ mụta ya.